Osote gọvanọ steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim ekwupụtago na ọchịchị Soludo bụ ndị nke n'oge na-eche aka ga-achịkọta alụ nakwa atụmatụ bụ nke ha ji n'aka maka anyị bụ ego mgbazinye juru oyi bụ nke a na-akwado maka ụmụ nwaanyị ndị nke na-akpọba ahịa mkpọba. Deputy Gọvanọ Ibezim bụ onye nke kwupụtara nke a n'ọgbakọ bụ nke ọ gara n'isi ọdụ kansụl ime obodo Onitsha North. Anyị ga-esi ebe a wetara gị ozi etu o si wee gaa. Dọkịta Ibezim onye kọwara ụmụ nwaanyị dịka ndị na-agba mbọ pụrụ iche n'obodo ọbụla ịhụ na obodo dị mma mere ka amata na ọchịchị gọvanọ Soludo mara mkpa ụmụ nwaanyị bara n'ọlụ mmepe nke o kwuru na ọchịchị a na-agbasizi mbọ ike inyere ụmụ nwaanyị aka ịkwalite ọnọdụ ebimụndụ ha. Osote gọvanọ Ibezim mere ka amata na ụmụ nwaanyị nwere nnukwu ọlụ ha na-alụ n'obodo ma gwa ha ka ha na-alụsi ya ike ọkachasị n'ebe ọ metụtara ịdụ ụmụntakịrị ọdụ yana ime ka ha zere agwa ndị ahụ adịghị mma dịka izu ochi ma gbakwa mbọ hụ na ụmụazị ha abụghị ndị na-akpa agwa ga-ebute ọgbaghara n'obodo dị iche iche ya na steeti a n'izugbe. Ọ gwaziri ụmụ nwaanyị ahụ ka ha kwado ya bụ atụmatụ nke gọọmenti steeti atụpụtara nke a kpọrọ Clean, Green and Sustainable Anambra Project n'asụsụ bekee site na ịkwụsị iji na-ayafu ahịhịa na ihe ruru unyi aghara nke ga-eme ka a na-enwe ide mmiri nakwa ihe ndị ọzọ na-emebigasị gburugburu. Ya bụ osote aka na-achị steeti a gwara ndị Anambra na ụgwọ ha ji gọọmenti Soludo bụ nkwado ebe gọọmenti Soludo jizikwa ndị Anambra ụgwọ ịlụ ọlụ imepe obodo yana ime ka obibi ndụ ndị mmadụ gbagotezie.